na akụkọ jakara n'ime ndụ m Chineke mewo ya akụkọ ọma akụkọ ọjọọ niile akara n'isi m Don't miss you. You are called John. You are called John. Better my job. Kids in no January children. January, everybody, I know about January 2nd. Go down and ball limits of getting ball limits of getting. You get a match. Match of Gerupa this year. Because sometimes you get ready by her motor. You know why she better as a motor. And when New Year is a lesson, he will New Year. You got one rope. Boy, I said, I'm trying him down. I got him join him, Jimmy. I got him join him down. I told him down on Hannah. Oluwa boy, trying to go. A change the man. Also, Oluwa man. What we think a boy, Anna, see Oluwa man. Oluwa man, Neri. I'll go. I'll go. Onye na-enye nwenye kwala ya ọzọ ozo na-akpụ nwa kpụkwala ya ọzọ onye na-enye nwa onye na-enye nwenye kwala ya ọzọ na ozo na-akpụ nwa kpụkwala ya ọzọ ozo na-akpụ nwa kpụkwala ya ọzọ na onye na-eme mma onye na-enye nwenye kwala ya ọzọ Every day is for to thief. So one day is for to honor of the house. We na got it from able to my back. Yeah, you know my mat. Each of them so. But now who go with inside? Your father came to pray. One pocket for that was an out of foundation issue. No one to pray, no one to regard. A woman who knows kindergarten, no more prosper. Walk but take you to my man. You never go them. You don't got Monia White, you will go. Monia who pray on it, go white together. Or get that number. When you're not had your head, Hatala. Mama, because Elaine will look good this year. No grief for anybody. Also, no grief. No grief for anybody. Back on no grief for anybody. What was you now, female? Oh, you would have agree, not here, but I food agrees a commonio. Back on no grief for her. I ain't going to put on for family way. Oh, my son, oh, my brother, who will lose. Oh, my son, I will see the pampas. Not that, but I know you. King the half female. Because I see no grief for you. Anybody. No grief for you. Anybody. No grief for who? Anybody. No grief for anybody. Get wrong guy by person now. No guy about Posuba and Kigwe. Kagaway say, Father, Yoshi, now with the father, madam, not for Omemotan, because I don't want to bring the black family to the father and daughter. Oh, your shop, but I'm not village. No, Merona, Maga got the pot or there you go. No, put your eye on to them. Not from nonsense. It's in I gave him. Who called Dano? We let me get I told me to take your onion. Oh, yeah, I got that man of more Homanama. All my Kona game, Homanama. Oh, you need up my home. I can't know. Wangala. Namona Silogun working this year. No grief for anybody. No good now working this year. No grief for anybody. Papalio. Not on a whole and where. I don't touch it to our name. Up on the Aga, which year. Yeah, I will be like No grief for Anybody. no grief for Anybody. no grief for anybody. There we go. Again. No grief for your Seneca. No grief for your Seneca. Give her all that. Give her all that. You back on my money, back on my more. Back on our back on me. Let me hear him. You're about to him. No grief. What do you keep it? Because what is the name of it? Oluwa boy. Boom. What is the name of Oya Tuwaru Nime? Oluwa boy. And I saw when it's naked. I was on a Very I saw Oluwa boy. I am Oluwa boy. It be man. This year 2024, let him zaga. Oluwa man. Okay, what I can't borrow her. Because change the enemy. Oya Tuwaru Nime, Oluwa again. Oluwa man. You know, yeah? Nale Pusu or Pusu. What I can. What I can. Yeah, man, what you don't know, man. A week who can get the work as a woman. Gavin, really is.
Onya ga ahụ nwa gị na gị ise ọ ma na ebe a ka ọ nọ ha. And aga m eme kishon na edirop gị na igwe ga-ekpupụ gị okpu a. Ịhụrụ ihe niile gbasara chief na oji mbe m ga-eji ka ịhụrụ ụmụ kirikiri ụmụazị ya ebe nwa gị na-ama ihe child abuse na ụmụ kirikiri ụmụazị ọ gbasara ha ka ndị agbasara ka ịhụrụ ya m ga-eme kishon na igwe kpopụchitara gị ihe ndị a ilechara m anya fada na-enweghị otu ọ dị ị na-aga ga complain na ka igwe aga eso m ga-aga na ka igwe ahụ na let's go imegharị ọnụ ahụ ijiji efekpuo gị n'ọnụ ana enweta ị ga-eji meghe ọnụ ahụ na ijiji alaba gị n'ọnụ lekwe trust standard trust bank lekwe ọ wụsara olu mpa hey British avala kotuma olu mpa nga baba monya nga nete monya ebe ko brave moto get fed up break gikaga hey oh ikwe n'ọnya gari n'ọnya n'ebe a na-ekwe ọnya go oriental gịrị ya n'uri oriental na m iri ntala ihe here out of all the beautiful downstairs n'obodo ya wuru ụmụ ọkwa ya no downstairs ị kpọtara ụmụ ọkwa bi na down below if it's downstairs ka ha below ihe gbagbutere m no wonder njiri chụrụ ụdọ because ama m na-egide match enwere onye ga-eme ụdị ihe a ga-eru match onye ahụ ka mgbe before match ya kpụsị gị igwe onye onye ya na-aga na ka igwe a nwere small discussion gị na onye ga-aga na ka igwe enwere egwu igwuru ha ịsọ eje m n'ime ọhịa ji ịtụ anya ma onye ụgwọ ahụ na-amụ n'ebe ahụ ejeje m n'ime ọhịa ịchara ama m egwu ndị ụwa ji ịtụ anya ma onye ụgwọ ahụ na-amụ n'ebe ahụ ma m ekwuola okwu ya gbuo na ọkụkọ nya nwanne m n'olu sam zụrụ onye chi mmarị ahụ ya kwara ụtarị nya nwanne m na ole ọ bụ ihe nụrụ iburu nwa m ihe ọ na-eme arịrị ahụ ga-erigbu gị arịrị ga-erigbu otu nwa gị na arịrị erigbu dị gị arịrị ga-erigbu ele onye wotu nwa a na-eme kishon arịrị gburu otu nwa ele onye wotu nwa onye ọwụ nwa m nwa ihe nwa ma gị ihe awụ mgbọtọ ma gị gbọtọrọ na m ga-agbọtọ ahụhụ ụwa lakpa fepụkọkwala Chineke kpọ ya ọkụ ọwụdị m na ya mụrụ achamụta maka mmadụ m na manaji ihe nwa anyị tụtara na dosbin chọsọs ka enye ya laif adị ebe si tụta ya gawa ebe na ụdịgbuchi ihe otu ha ji kpọ gị olu ya wụlọ ọvụnem gị na ha na-akpọ onwe dọta ya ka gị nọ n'akụkụ ịtụrụ n'ime wetụrụ n'ime nwezi ihe a na-atụrụ ụjọ onye mpago apa ma pafu ndị mpọ pụrụ ewurekwa mpa n'aka pakpo oge ọhịa onye wụ mpago biko Chimobi ị ga-abịa lawa ihe iwuwu fada iwu don't know ọ Paris wee ebe akpọrọ you are called to serve into the vineyard of God and not into the vineyard of every family gị makpụrụ ihe ọbụla gbasara gị amadụ m iwuzi onye omenala ka iwu onye omenelu ka a ga-arụ ọnụ Chineke akpọrọ hapụ ihe ahụ ihe family maka aghọtara m ihe ime me nwe English I got you so anyị ga-agawa na ka igwe ka anyị gatụ ahụ ka anyị gatụ na ka igwe ị ga-abịa lawa ka anyị setụlụ ihe anyị na family way ihe ahụ family maka ọ ihe ọwụ I got you me nwe English I got you ya na aghọtara m ihe niile I got you but m chọrọ ịgwa gị na ka arụ ya maka ọrụ ya maka anyị ga-agbadawa na ka igwe I got you ka anyị gatụwa na ka igwe na gamenụ na ka igwe ka anyị ga-kpatọpụ nne anyị ga-aga na ka igwe ka anyị ga-aga na ka onye igwe wa na-aga na ka igwe ọsọ mmehie chief echiri onye na-ada ememe ha enyere m aka tụ ụbọchị ụdị m ịkwara iko onye ọdọkwa ike na onye ọdọ aka nwa gị kwa ịkwala onye ejiri ndị kwa nkwasa nwoke hapụ maka igwe gị na ọmaka mata ga anụ amata ga anụ lee ụmụazị nwa gị kọwara ime ele onye nwe ụmụazị ụmụ kịrịkịrị ụmụazị nwa gị kọwara ime ele onye nwe ụmụazị abịa pịa ekwele nga ka m ga-ada ekpukuru gị okwu ga chaji ele gị kara gị mega kpọọ ndị a ụmụazị ma placenta ha ruru ụlọ ndị a ka ekpụrụ ụmụazị atụghị ime ụmụazị adịghị ime ụmụazị amahụ nwoke bịa toje maka Chineke gị kwuo na m kasị agasa na iburu otu nke ọgụ na gị nye ọsọ ngoda nye ọnwa Baby gị chọrọ mpe ama nwapụ gị ntị na ya ka mpa o metere nụ njem mpa o metere nụ njem mpa kwetu ụdọ chief ụdọ abụ enyi onye ahụ
Esu no mege ono honga. Esu no konye wu. Ne konye mere tora ma. Ị ga-aga kọwara eze na. Gaba Singapore. Ị ga-aga. Ba Singapore. Takwala m mpara. Singapore. Eze ga-asọ m ọnụ. Eze ga-agwụgụ n'ọnụ. Eze ga-agwụgụ n'ọnụ. Ọ bụ sị eze. Eze ga-agwụgụ n'ọnụ. Just wait and see. You have already seen. Anụ mpa. Mala ihe mụ. Kedu ihe ịṅụ? Ana amụ eri. Kedu ihe ịṅụ? Ana amụ eri. Ka ịwụ mmadụ ma ahụ rigote. Ana amụ eri. Rampụ fada. Enyi gbada ọsịsọ gawa na kemsa. Akụkwala ihe dị ha. Ya akụkwala ihe dị ha. Ya tụrụ ime. Ọ kwasịrị ha fọ. Mpa. Ọ ha chiri n'ukwu elu fọ. Mpa. Onye kempa ama pafuo m. Gachiwe n'ike. Gịnị wetara m shem na family ya wuru ụmụ sekretị dị mma. For all TC tiri m na TY Johnson ga-akọwa gị ọnụ. Ọ dị sọ TC virus ga-aba gị n'ime today. Idiot. Ịgba ndị nne ụmụazị ụmụ ndị nne nọ n'ala. Mothers on the ground ọ ihe ha wụ. Ha bụsiri afọ ime ka ha aka. Ị na-arịkwa ime mụkwa nọchi. Onye mekiri ihe o mere ya na wọnda gị na-efepụje ga ụkpala gị emeka ifepụ m si ya ihe nwa m fege oke nwa m ofe oju ara awụrụ onye ufe ama m si keliele outside 2024 no gree for anybody otu esi pịa wotu ọ garị if anybody do anyhow hang it for him neck anyhow onye ọgwụ ga-abịa kọrọ m ote m ga-esi eme ihe onye ọwụwa na-agba